Nwoke na-asọrị. Ozugbo nke I kwuru adịgo. Biko ka m jikọta gị ajụjụ n'ama. Let me ask you a question. Biko enweghị iwe. Ame minutes ka onye take nwaanyị ikwete nwoke. Ogodo anyị ka anyị nọ. Omi, enwekwa m time ịchụba nwaanyị otebe aka nchọ 70 years old man. minutes ịkwetara ịgbawa adọ. Ka ihe na-eweskwa m time. Okay, anyị anụghị ikwu. Nwere ike ịjụ gị ajụjụ ọzọ. Biko onye ozi ike ụmụ anyị na-ebugharị gị nke ejiji ya eme. Nwaanyị na-ebugharị. Ọnwere ife dị n'ike ike okwu ike eji anyụ nsị. Anyị ahụ dịkwa gị. A na-abụ nnọkọta ndị na-enefe anya onye buru ike ọgbago. Ike a bụ ike ọ ya bụ ije na toilet were ya nyụọ nsị o nwere uru ọzọ a na-ata anụ dị n'ike ata. Okay, isi na laikiro ike. Isi na gị na-eke like. Ebekwala m nri nwa debelu m ike amagolu na nri nwa. Okay, isi na nweta dị nri nwa gị nke ị ga-amị ya. Mmị anya mịchacha mịcha acha. Run. It is finished.